Agụụ na-ezu n'ori o, onye agụụ na-ezu ori o. Good afternoon. Good afternoon. Good afternoon. Afọ ọma nọ. Ụmụ Chukwu okike, ụmụ mmiri, ụmụ aja ana, ụmụ anyanwụ, ụmụ akwụkwọ na ọgwụ. Ekenekwa m unu. Kenekwa chi anyị niile n'ofu n'ofu. Kene mmụọ niile anyị so bi ụwa. Kene mmụọ niile na-emere anyị ife na ndị anyị na-emere ife. Wee sị na tata bụ ụbọchị afọ ga-adịrị anyị mma. Si na eke ya eketara anyị ife ọma, na nkwọ ya akpụtara anyị ife ọma, na oye eketara anyị ife ọma. Anyị si na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ, nọọ ife anyị na-ekwu. Wee sị ebe ọ bụla anyị si achụta ihe anyị ga-eri, na ụzọ ga-emepere anyị n'aka nri n'aka ekpe, mepere anyị n'iru, mepere anyị n'azụ. Si na onye na-achụ anyị nwe ada, ọchụ nwa ọkụkọ nwe ada, nwa ọkụkọ nwe ọsọ. Onye ọbụla fụrụ anyị onye na-agba aja, anyị si n'isi ya eso ya bụ aja ọ na-agba. Anyị si na anyị bụ ụmụ Igbo, ụmụ aja ana Igbo na ụmụ ọdịnala Igbo, anyị ga-ede ude wee na-ayọkwa okike na aja ana mmekọrịta nwanne, wee na-ayọkwa oke na aja ana ịhụnanya na udo. N'isi ụmụ ọdịnala Igbo, n'isi m na ezinụlọ m, wee sị na tata bụ ụbọchị afọ na ọ ga-adịrị anyị na mma. Dịrị anyị na mma na nkwọ, dịrị anyị na mma na eke, dịrị anyị na mma na orie, afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Na-eto anyị kwuru ka ọ dị n'afọ aja ala, n'afọ Chukwu. Anyị si na ọ ga-edola anyị na tata bụ afọ, dola anyị na nkwọ, dola anyị na eke, dola anyị na orie. Ekenekwa m unu. Afa mbụ nwada gbara ọma ụzọ mmiri ise, onye ka Chukwu eke adịla anyị niile na mma. Abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Sunday Charles, good day, ndewo. Abụ onye ịchụ aja na-agbara ọma ọdịnala temple nke dị n'Enugu steeti. Tata bụ ụbọchị afọ. Eji m ohere a wee were ozi ọma nke si n'aka ndị Igbo na ndị Egede wee bịa, ozi ndụ bụ ozi udo. Isiokwu ji wee bịa tata bụ the cause of negative energy, the cause of negative energy and solution to it. Ihe ọbụla nwere isi mbido bụkwa na isi ngwụcha. Whatever that have beginning have an end as well. Ndị Igbo na-abụ mmadụ na mmadụ na-akọ onwe ha ọnụ ma ọ na-abara onwe ha mba. Onye nke a nwere ike sị nwanne ya ụchụ gbachie gị anya, maọbụ ụchụ gbachie gị ntị, maọbụ ara gbaa gị, ma ọkịtịkpa rachaa gị anya. Ihe a bụ okwu anyị na-ekwu kwa ụbọchị kwa ụbọchị, nke na-abụrụ okwu na-enye Chineke otuto, nke na-abụrụ okwu na-enye aja ana na ndị ichie ana otuto ebe anyị nọ. N'ihi na anyị na-eji okwu a wee na-eme gịnị? Ebutere onwe anyị abụmọnụ. Mgbe e siri mmadụ ụchụ gbaa gị, kịtịkpa rachaa gị anya, ihe ike mee gị, ọgịnị rie gị, agwọ tagbuo gị, okerekwu mechaa gị ntị. When you are telling this to your fellow human being, automatically you are laying a curse on that person. Ị na-ele a curse on that person. And that is the reason why o nwere udo okwu mmadụ na-anara ekwu ebe m nọ, because enwere m ike irizin ya karịa gị nwa. Enwere ike gị nwa kwuru ya amara ụma wee kwuo ya bụ okwu, mana m nwere ike ntekie ya, reasonie ya deep because of some things m magoro the spiritual significance of it. So ada onye ị ga-asị ụchụ gbachie gị ntị, ara gbaa gị,
kịtịkparachaa gị anya, nke a mee gị, nke ọzọ mee gị. Enwere onye ị ga-agbasi anya, ọ bụrụ na ife si onye anwa erika, ọ bụrụ na onye anwa bụ onye ji ọfọ jide ogu, ife anwa ikwuru ebe onye ahụ nọ a na-achịta azụ mebe gị nwa. Enwere ike ime iniro ya, enwere ike ọ bụla iwe ka iji ekwu ya, nwee ike ọ bụrụ na ime iniri ya, mana imesie ya, it will backfire you because gịnị, na onye ahụ karịa gị na mmụọ karịa gị na mmadụ, and na ihe anyị na-ele on that person is a curse, so it will return back to you for you to test that thing ka ị mara ka o si wee dị. Ihe anyị na-ekwu okwu ya bụ ihe na-ebutere anyị ụchụ. Ụchụ bụ mgbe anyị asị na ihe ada agaziri mmadụ. Ụchụ gba mmadụ na ihe ama nga na-agaziri onye ahụ. Ụchụ gba mmadụ na onye ahụ ama na-enwetazi favor from ndị mmadụ. Ụchụ gba mmadụ na o megodoro mmadụ ihe ọma sị na o mere ihe ọjọọ. Ụchụ gba mmadụ na ebe ndị be ya gafee ọ bịa ebe ahụ ụzọ agbachi. Ụchụ gba mmadụ na ọ na-ebute nyanya. Ụchụ gba mmadụ na ọ na-ebute ọnwụ. Ụchụ gba mmadụ abụrụ ezigbo ihe, mana ọtụtụ n'ime anyị, imirikiti n'ime anyị ji ya akọ ọnụ steady without knowing the meaning of ụchụ gbaa gị, ara gbachie gị ntị, kịtịkparachaa gị anya. Na ọ bụrụ mmadụ niile ka ị ga-agwasị okwu a, ole ebe onye anwa nọ. Enwe onye ị ga-agwa okwu a, ịgwasị anya na-achịkwutere gị nwa azụ. Gị nwa bụ ihe nwa iribe mkpụrụ ịkọrọ n'ubi. So ọ bụrụ na anyị dị fond of ị na-asị mmadụ ibe anyị ụchụ gbaa gị, kịtịkparachaa gị, accident gbuo gị, thunder gbagbuo gị, ihe nwa m nke a mekwa gị, nke a mekwa gị, out of annoyance ma ọwụ njakịrị maọbụ na anyị miniri ya, inekwa onye na-agwa iwe gwa ya, because two things ga-eme. Either na release that negative energy on that person, ọ na-esozi ya ka amosu, or na that thing gara to that person return out to back, gị nwa bụ onye kwuru ihe anwa. That is one. Nke abụọ bụ ka mmadụ si ebute ụchụ bụ site n'ime alụ, ime omume wee megide aja ana, ime omume wee megide ndị mbụ na ndị egede, ime omume wee megide okike kere ụwa, site na gịnị, ịna mmadụ ihe ya n'ike. Onye efu na o nwere enyemaka, ịnara ihe ya si ya mee, do your worst. Nwoke masị gị mara ife ị ga-eme gị menwuo, because you feel that you are better than that person, or you feel that you are well connected than that person, or you feel that you know people more than that person. Si ya nwanne ịmara ife ị ga-eme mee, or you feel that you have charm, that the person enwere ọgwụ ya agwọnwụ ya enweta gị. Isi onye anwa nna ịmara ife ị ga-eme gị mee, erigo gị bụ na erigo gị, there is nothing you can do. N'ịtara arụ, ịna mmadụ ihe ya n'ike na-ebutalụ mmadụ gịnị, negative energy. Ihi nwunye nwoke ibe gị ma nwaanyị nọ na di ịgba n'ezi na-ebutala ya gịnị, ụchụ, ebutala gị ụra akwụ, ebutara gị the blockage. O nwere ife destroy a young man ka ije eme gịnị, hie nwunye mmadụ. Nwoke na-apụta ma nwoke pụtasịgoro, nwee ihe na-arị nda nwoke useless n'ụwa ka ije hie wit nwunye mmadụ. Ọsọgo ya bụdụrụ nwunye onye Hausa, ọsọ ya bụrụ nwunye onye Igbo, ọsọ ya bụrụ nwunye onye ụmụnna gị, ọsọ ya bụrụ nwunye onye iro gị. Nwunye mmadụ dị nsọ mana Baịbụl mana aja ana. Mgbe gboo, from this part anyị nọ, ihe ewuti nwunye mmadụ before ịrọgide ana wee lụọ nwa ana, ihe bụ ụzọ wee megide ije gọọ Chukwu okike nwoke ahụ ihiri nwunye ya. That is to tell you na ọ ihe ga-ebutere gị public disgrace ma ihe decide go dị isi gịnị ka ije kpụọ alụ ya. Aja ife ka ọ bụ isipụ nwaanyị ime, ma ọ gị nwa bụ nwa agbọghọ na-abịpụta isi na emenubere m abortion, mana ịmacha ọgwụ niile eji eme abortion ịda aṅụ, mana ọ gị nwa na-agwa ndị friends gị nke ha ji eme. Emenubere m abortion, mana ịma ụlọ ọgwụ niile ha na-eme abortion, na ọ gị nwa na-asị n'ịnụkwa na ha na-eme na mgbede ebe a, ya bịa gbada na mgbede ebe a, iso wee mee ya. Onye nọ mgbe a gbara akwụkwọ ọnwụ wee gbuo mmadụ na onye gburu ihe na ha nchọ nọ n'ofu ụgbọ, iso wee megide wee mee ya bụ abortion.
gị nwa bụ onye wetara ego wee sọpọtụ aka eje njem ahụ iso wee mee ya bụ abortion. Ọ na-ebutara gị usike na-adọ gị aka n'akwa, ekwelu gị gaa n'iru itinye ụkwa agbachie ụzọ gị. Ọ na-ebutere gị usike na ndụ gị, na-ebutere gị ha na-akpọ deafness in your aura. Ibulu aka ntụntụ, buru arụ ntụntụ na-agagharị. Ihi your blood relative. Enwere akụkọ nna, o nwere peji nọ na Facebook na-awọchi ihe ndị mmadụ ji ọnụ ha akọ. I read but I did not comment. Ka mmadụ na-ekwu na ndị Igbo dị fond of idina nwanne ha. Na-afụkwa ndị na-aza afọ anyị, ha na-enye different testimonies. People hafugoro na-ehi nwa ha. People hafugoro ụmụ nwoke afugoro na-ehi nwa ha, ma ọ bụ ụmụ nwoke afugoro na-ehi nne ha, ma ndị afugoro na-ehi nwanne ha. Ọbara gị ọkwa na-arụ ka ọ bụ. Echi niile isi na mmadụ ji ọgwụ wee jide gị. Echi pụta isi ka ije bụrụ oke ite awele. Iche na ọgịcha na anaghị ekwe. Ị ga-ebudo ụzọ ịmara ebe ahụ ịsara arụ, ijebe nje chere akwa gị. Ebe anwa ka ị ga-ebido. Ọ na-ebute ọnwụ, ọ na-ebute usike, ọ na-ebute ihe mkpagbu na ndụ mmadụ. Nakwazi ọzọ dị iche iche. Dịka ụmụ agbọghọbịa anyị na ụmụ ikorobịa anyị siri na nwaanyị adịrọzi ha mma, na nwoke ibe ha dị ha mma. Ụmụ nwaanyị ya sị na ụmụ nwoke adịrọzi ha mma, na nwaanyị ibe ha ka ha mma. Ihe a na-ebutakwa ụra akụ. Ọ na-ebutakwa usike. Na ọkwa omerekwa tata, omerekwa n'izu, omee n'ọnwa, omerekwa na ọnwa, omee n'arọ. Biko kwanụ. O wee bụrụ na o nwere ihe ndị a maọbụ ihe ọzọ ịma na imegoro, obi gị na-asị gị na ana na-asị ihe anyị mere nsọ. Ife izi ga-emebi jee kpụọ alụ ya. Kpụọ alụ, kpụsịsịa alụ ike, kpụọ ya ọfụma tupu ime gịnị ịmalite njem gị. Maka na ọ bụrụ na ị bụrụ alụ ihe anyị metara wee na-akpọku mmụọ, aja na be nna m bịa nara ọjị, aja na nke gbakọtagolo gị azụ ka ị na-asị ya bịa nara ọjị. Ọ ndị ichie gbakọtagolo gị azụ maka arụ imere ka ị na-asị ya bịa nara ọjị. Aharobi na-agụ gbakọtagolo gị azụ ka ị si ya bịa nara ọjị. Ọ ndị mmiri gbakọtagolo gị azụ maka arụ ime ka ị na-asị bịa nara ọjị. Ị na-awafusha ọjị, na-awụfu mmanya, ife ile na libations ị na-apọ na onwe ndị na-eweli ya, mana onwere ndị na-eweli ya. N'i na-eme gịnị? Ị na-awụnye na onwe ndị be anyị na-asị ị na-awụnye na akpa mkpọkọrọ. Empty, that is in a basket ka ị na-awụnye ihe niile anwa. O nwere ebe a na-astọ ya, because gịnị? Your hand is filled up with stains. Ihe ị ga-emebi ibulu ụzọ ikpu alụ, ịdị free. Ihe ọzọ nwere ike ibutara mmadụ ụra akwụ maọbụ ụchụ bụ gịnị? Mgbe mmadụ nọ somewhere wee were ọgwụ wee na-eme gịnị? Wee na-emegide gị. Mgbe mmadụ nọ somewhere wee were ọgwụ wee na-eme gịnị? Wee na-agwọgide gị. Ọ bụrụ na isiri ike, ọ bụrụ na ikwubara aka gị ọtọ, ọ bụrụ na ị marọ ndị gị na ha so, ị mara na onye ahụ ga-agbacha ụzọ gị, ịtaba afụfụ. Ihe dị otu a mee, enwe ka esi eme ya. Ime ya ka esi eme ya. Ọzọ dị ka ibe ya bụ ihe ọzọ nwere ike ibutala mmadụ ụra akwụ bụ foundational spirit, foundational altar, ancestral altar. Mmụọ ndị gboo fere, ndị nna nna anyị ha fesi na ngwuru dị iche iche agbakọtagola azụ. Ụfọdụ emebiela ha, ụfọdụ agbakọtago ha azụ. Ha na-ebute usike, a na-ebute nyanya na ezinụlọ, a na-ebute ọnwụ. Ajụ na ụmụ ikorobịa ama nga n'iru, asị na ụmụ agbọghọbịa ama nnụzi di. Ndị nụrụ anụ na struggle na be di ha, ndị nụrụ anụ achọbazie nwa achọ. Ọnya nwa bụ ihe ọzọ nwere ike ibutere mmadụ ụra akwụ. Nwere ike afụfụ, ị na-atagharị afụfụ. Ihe ị ga-eme n'ọnọdụ dị otu a bụ gịnị? Ịchọba mmụọ bụ ihe ahụ wee mee gịnị? Wee kpụọ ha, wee kpaghachita ha azụ, nyebekwa ha ihe. Ihe ọzọ nwere ike ibutalụ mmadụ ụchụ ma ọ butalụ mmadụ ụra akwụ na ndụ ya. Ọ na-agbagharị otu isi ebe a, osi ebe a pụta, otu isi ebe a, osi ebe a pụta, otu isi ebe a, osi ebe a pụta. Bụ ndị nwere ọkpụkpọ oku, ndị nwere kọlụ. Ọ bụrụ na mmụọ kpọrọ gị ọrụ agbara gị ụchụ, there is never a way ị ga-aza kọlụ gị, maka na o nwere dibịa ji ego wee bido ọrụ.
including myself. Na-ejiri anya ọma aga ụka ekpere, o nwere dibịa ọbụla sị gị na o nwere up to 1 million naira na akaụntụ ya, kiricha 1 million ahụ, ma even 500,000, kiricha 500,000 na jebido ọrụ dibịa. O nwere a lot of us na ọ na-eme mee to the extent na even 5,000 na anyị nwere, 2,000 na anyị nwere, 1,000 na anyị nwere, ị na-ayọ nri ayọ. Ha gbaa gị ụchụ, iwe jigide ije wezi kedu ihe mere nji wee bụrụ ụchụ a mbụ n'ụzọ m ada aga, ọ gịnị butere ya? Iwe jigide ije a wee sị gị enwere ọkpụkpọ oku. Nwanne m, ihe ị ga-emebi ịgbapụ ya ọsọ. Ihe izi ị ga-eme bụ na ị ga-ebido gbaba ọjị wee gwa ha na ọ bụrụ na ya nwere ọkpụkpọ oku n'eziokwu, ha bịa gịnị bịa gosi gị ka ị dị shọ, ị mara na ihe ọbụla gị na ha na-eme na ọ bụ ya esi gị ka iwe na-eme ya, kọrapụ ịbụ na ị bịara obe mmadụ ọgwa gị, ịgbapụ ya ọsọ n'ọrụ gị wee zaba ọrụ gị ka inwe ike wee nwee ndụ, ka ndị nọ gị n'akụ wee dị safe, because it is not even about you. Ọ bụ na ọbịa ka ị kacha wee fụ n'anya, they will take it away from you just to get at you. Ihe a na ọ na-ebutere mmadụ oseke. Onye bụ na ịfụrụ mmadụ ọgụ obodo oyibo megicha ego niile o mekiri, ị ga-ada mmiri. And I want you to know that na mmadụ inwe kọl abụrụ sọsọ ndị eze nwoke na ndị eze nwaanyị. Na ị nwere kọl abụrụ sọsọ eze nwoke na eze nwaanyị. Enwere ndị echiri echichi igwe, enwere ndị bụ aka ji ọfọ, enwere ndị bụ eze nwoke na ndị eze nwaanyị. Abịa n'aka ji ọfọ, enwere ndị bụ aka ji ọfọ alụsị obodo, nwee ndị bụ aka ji ọfọ ndị ichie ngwuru. Ịchọpụta ebe nke gị si abịa, etinye gị aka, ijeze anya. Ijeze anya bụ kọl ka udo wee nwee ike wee mee gịnị, wee na-achị. O nwekwatụziri ọtụtụ ihe dị iche nwere ike ịpụtakwalụ mmadụ gị ụra akwụ maọbụ ụchụ maọbụ useke na ndụ ya. Ị na-agbagharị na-agwọ ọgwụ, iche nọ ihe ịgwọ ọgwụ mana ọ bụrụ ihe ịgwọ ọgwụ, na-enwere mmụọ tinyere aka ikwesị iji nwayọọ wee sepụta aka ya. O nwere ihe a na-akpọ depth of reincarnation. Omirikiti n'ime anyị bụ onye aji ha. Emirikiti n'ime anyị bụ onye aji ha as a stance nke taa. Ha alụsịa n'ọlụ niile ha ga-alụ, ha achụsịa n'aja niile ha ga-achụ, ha emesịa n'ihe niile, yet things are not working. They are still suffering. Misery ka nọ ha n'aka nị n'ọlụ ha n'aka ekpe. Jee juke na-ese onye nọrọ gị ụwa kedu ụdị ndụ o biri. Ọkpara arụ. Some of us onye nọrọ anyị ụwa tinyere anyị n'ọnọdụ anyị nọ n'ime ya. Some of us onye ụwa anyị enyeghị onye nọrọ ụwa nne. Some of us onye nọrọ anyị ụwa mere arụrụ ana dị iche iche nke ọ na-atasịrị afụ ya, anyị wee bịa afụfụ ahụ wee kwudokwa anyị nwa akọntu na wee na-ata ya bụ afụfụ. Some of us na ndị lara anyị ụwa mere gịnị, je kwetacha alụsị dị iche iche nkwa, ofufe ilu bụ nkwa ahụ, o wee bịa na-eme gịnị, na atọmenti anyị nwa bụ ndị kịta. Gị nwa bụ onye ọ nọrọ ụwa, ọbịa because ọ ka with the same spirit but in a different body. O wee bịa na-eme gịnị, na-atazi afụfụ ahụ nke ọ tafọ na ndụ ya nke ọzọ. Ekenekwa m unu. Afọ mbụ Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Echefukwana izita m ozi na WhatsApp nọmba m na 070373163. Ma ọ bụrụ na ị chọrọ ka agbalụ gị afa ma ọ lụọlụ gị ọlụ mmụọ, ndewo. Hey, question now batara n'oge. Okay, let me answer it. What happened when someone is treating you with charm? How can the person protect him or herself? Okay, threatening you with charm. If they are threatening you with charm, if somebody is threatening you with charm, what you do is to go and protect yourself. Iye je n'afa, ịgbasi afa, ịmalụ mmụọ chọrọ ịgbago ogige ndụ. Ịmalụ ha si gị wetara ha.
ka a wee soro wee gbaa gị ogige ndụ. Ọ bụrụ ana na aka gị dị ọcha, ije mmalụ mmụọ ahụ chọrọ ime gịnị, itinye aka wee gbaa gị ogige ndụ, ije chụọrọ ha aja. Ịchụsie ha aja, ịchọọ dibịa dolu gị anya, ya akwachi gị. Ịchọọ dibịa dolu gị anya, ya akwachi gị, ya eme gị protection. Ịchọkwazi ịga further, ime ihe a na-akpọ back to sender. Ma ọ bụrụ na ịchọ, but the most important thing bụ ịchụsi aja ahụ, ịkachi onwe gị, ịkwado onwe gị, gbaa mmụọ ka nwoke si kwesị ịdị. Ndewo. Apụọkwana m, ya gazie na ọ ya dị mgbe ọzọ. Ka emesịa.